Amaghị ihe wụ the worst thing nwere ike ime mmadụ n'elu ụwa. Ụfọdụ ndị mmadụ ajagide n'eze jaiga onwe ha n'ili. Ụfọdụ ndị mmadụ ajagide n'eze jafuo onwe ha ụmụnne m o. Ha! Chai! Unu anụkwanụ? Achọrọ m igbu oge ọnụ ụmụnne m ka m gbuo okele na nkenke. Otu nwanne anyị nwaanyị kpọrọ m na fonu sị m nwee mba nnọọ mza. Ya sị m nwee mba nnọọ mza. Ya sị m na m nwere akụkọ n'ugbo towara ya ụmụnne ka ha dị very very careful werekwana ihe mere wee mụrụ akụ. Na ya jọsụrụ lose odie na ote ya na-agwa m ihe n'ugbo ya gbaga mkpe. Na ya gbaga mkpe ntie si ya chai nne m sorry for your loss. Chineke wetere Chineke na ewerekwe na ọ ga-adị mma na Jehova gbaa ya ume. Ya sị m thank you. Na enwere otu enyi nwoke die ya na die dị n'ezigbo mma. Na ya na die dị n'ezigbo mma. Mgbe die matara ya, die na-eme ya enyi. Na otu enyi nwoke die nọ na-eshele ya anya, ya like hụ ya. Ya gwa die sị na ọ otu enyi nwoke na-eshele anya. Na ya biko na ya chọkwa ihe ga-esere ya na enyi nwoke na ya na ya abụọ tele ya na ya abụọ matara. Na ọ wee very nice person. Na enweta ọbụla o shele gị anya na anya mmadụ elere ele anaghị egosi ihe ya n'obi. Na o lere ya anya pụta na o chegara ya echiche ọjọọ. O chege ime ihe ọjọọ. Ya gwa di ya so okay. O ruo otu ụbọchị. This man visit ha na ọ bịarutere. Ihe a weekend ya nwa bịakwara na ya eshie nri. Enyi nwoke di ya na-abịakwanụ. Ya ebupụta nri pasara ya na enyi nwoke mgbe ya na di ya ha alụbeghị ọwụ ya na ya mbe omege na ọwụ enyi nwoke. Ya pasara ha nri ha eriwekwa ericha. The man anọrọ enyi nwoke di ya nọrọ n'ihu di ya si ya sweetheart ishiele. Ya ele di ya anya ka ọ hụta okwu ahụ asa okwu na-adịghị mma. Ya o nweghị di ya hụtara enweghị o kwuru. Ya sị ya thank you sir. Ya ebupụga efere. O ruo ka the man lawara ya gwa di ya sị na ele otu enyi nwoke ga-esi nọrọ n'ihu ya na-akpọ ya nwa sweetheart. Ọ gwawa ya sakwa ya gwala na this guy na ọ dị ka nwanne ya. Na onye a na ọ dị ka nwanne ya. Ya gwa ha di ya sị na otu enyi nwoke na-eche ele ya anya like ya. Na ya wụ nwaanyị. Na enweghị nwaanyị ọbụla ga-akọwara anya nwoke lere ya. Na before nwoke eme ka move na a na-ahụ ya na mkpụrụ anya abụọ. Di ya sị hapụkwanụ datin hapụgakwa na ole gwara. Ya sị oke. Ihe a na-aga on otu aka this man na-eshi rutezie nke ya gafewe ha ọ ga-eme ka shọ na ahụ ya metụrụ ya. Ya gba ya nkịtị. Si ebe na-enwe ihe di ya chọrọ ịhụta ọ hụtaghị all these things as anything. Ọ bara uru ịga gwawa na ọ na-achịsa ya ahụ ya gba ya nkịtị. Ka e chịsagakwana ya ahụ kwana enyi ya nwoke feel ya na ya emene all these physical contact na enweghị ya kpọrọ ya. Ọ na-emezi ya ọbịazi ọbịa jide ya n'aka. Ọ na-alikezi ibe jide ya n'aka mgbe niile ya sịrị gị aka ya ma ghọta ya ga-esi gwa di ya ọ ma understand. Sometimes ọ na-ejide di ya aka ahụ n'ihu di ya. Ọ sị ya nwaanyị ọma. Just na-akpọ ya aha na o kwesịrị ụmụ akụkọ ntụbiri aha na-ekwesịrị hụ somebody ịgwa nwunye enyi ya nwoke ọ enyi nwaanyị enyi ya nwoke. Mana ihe a niile enwe ihe di ya hụrụ ya mgbe ahụ ọ wụ enyi ya nwoke ha alụbe. Enwe ihe ọ hụrụ ya at that time. Na anọ n'elu ya o propose marriage. Ya kwere bi na onye ya likere o kwere. Ha ga-alụ o sokwere bịa lụta ya sorokwa eme ihe niile even nke alụchara keke ka ibitozi aka ikoziri aka abịa dizie too much. Even that same very day na di ya gara aga gbara ụlọ ọ batara n'ime ụlọ naanị ka ọ bịa jụọ ya ajụjụ o were aka koenye ya sị our wife. Ya na-ele ya okwu ihe ndị a na-ewe ya iwe na-afụ ya ụfụ but enweghị ya ga-emenwu. Ya ma otu ya ga-esi gwa di ya ọ na-aga twist ya. Ihe a na-ebe ihe a na-eme this thing na-continue na-eme and the guy jikwa na ego karakwa na enyi ya nwoke o mega ọfụma o ji ego kara enyi ya nwoke. Mgbe niile ọ na-ajụ ya sị ọkwa na enyi ya nwoke adịghị ekwe otu tax financially na ihe ọbụla ya nidiri na eme ka ya mara na ya ga-enye na ihe friends na-emere friends and ọ na-ekwu this thing n'ihu enyi ya nwoke enweghị o were at that time till ha alụọ ọ nakwa repeat ya na gift ọ zụrụ ha na ọ wee very expensive gift and ọ aha ya ka o dere n'elu ya nwa ka o nyere the gift onye dịghị enyi ya nwoke the gift. Ya jụwa di ya si ụdịka gift ya na ọ nabatara di ya si na enweghị ọwụ n'ọwụ te ya esi mara dị ka na ọwụ karata ya na onweghị ihe o bu n'obi.
ya gwa di ezi ya ga hu use gift na ọ ga-ewere ya ewere di ya gwa es na ọwụghị unisex na ya ewere ọ ya dash ya out mana ya dash ya na ya ga adịkwa happy na ihe na gift na enwe ihe nọ dia ihe emezie ya na-eche ma nwere otu di ya na enye nwoke nọ ọ gịnị mere ihe a ndị a niile kwesịrị ime ụmụ nwoke ndị ọzọ adị worried enwe ihe di ya na ahụta ya kedu ihe o ji force ya ka eme enye nwoke accept ihe ahụ ewute mana enweghị ya kpọrọ ya na-ezerekwa onwe dizi careful onye ka ya nọ ya dị ime mgbe ya gara ịmụ nwa ya nọ lebo di ya anọghị ya enweta di echiri ga kpọọ enyi nwoke na phone that na nwunye ime na-eme ya biko rọshit ga-ebuga ya ụlọ ọgwụ nebo ya nwere nebo nwere moto ya gara akpọ naanị ya gwara di ya n'ọnọ ọ lọrutewele ọnọ close di ya si mba na ya do ya nọtọ ebe ya na traffic jam ba ya don't worry ya gwa di ya na ihe esi etele na ya chọrọ ịga ụlọ ọgwụ na ọwụ na ọ bịarutebere ya don't worry ka ya sọtọ onwe di ya si n'ọnụ gbanyọ phone nọrọ nga mmiri phone kpọọ enyi nwoke na orudoghị 10 minutes enyi nwoke di ya eburu moto gwọchashịa ọbụzi this guy gbaziri ya aka gbebaga ya na moto ya werezie moto ebuga ya ụlọ ọgwụ this man nọzi n'ụlọ ọgwụ di ya mụọ nwa nwanyị very pretty girl ya mụ ọ nọrọ na-ekele people ndị mmadụ feel na ọwụ ndị mgbe ya na-abịa atinenta ya bịala atinenta few times ya na die some mana ọwụhụ die some ndị na-amaghị feel na ọwụ enyi die ọ nwanne die ụfọdụ efilikwe ndị na-amaghị ha efili na ọwụ die direct onye ọbụla na-efili ya because ụdịka mmehie ahụ mmehie ga local jubilation ya dịzị ka ya nwa ka a mụrụ dị nwa so ya na-akpọkwanụ di elekwe n'ebe ọ na elekwe n'ebe ọ nọ na ya mụọ na di ya si ya n'ọzọ ya bịarutewele ya bịarute ka ọ bịagidere after 2 hours ya kpọwara di ya na phone after 2 hours ya kpọwara di because ime ahụ ememie n'elu uri ya na-echekwana ya after 2 hours a kpọwara di ya bịarutezie n'ụlọ ọgwụ ya na ya mụọ na enyi ya nwoke ewere powder tee onwe asị ifo ya ka a mụrụ nwa mgbe di ya bịaruteziri hụzi dị jubilation hụzi nwa ya kuru nwa ya obiọma akpa ya mana mgbe enyi ya nwoke bịara ibie kuru nwa ya gwa ya si emetụkwala nwa ahụ aka na papa mụrụ ya emetụbụ ya aka na ọwụ nsọ ebe ha shi na o kwesịghị imetụ ya aka for the first time ma ọ na papa ya dị ndụ enwe ihe segara ya na nna ya na ọwụ ya kwesịrị imetụ ya aka ebiko emetụbena aka ntụli mpa ya bịa metụ ya aka ọ sị ya madam hafụ datin kedu ha madam hafụ ihe a ma awa wife hapụ ihe a na ihe a na ọwa adaọra ọpara nwa anụ ntara ihe ahụ egwute because ya nọ in pens ya ekwuhu okuru nwa anụ ntara ka ise na-ekpetekpe ihu deruo ha ekwe ya ala mgbe di ya bịachaziri bịarute enyi nwoke asị ka ọ lawa hand ya over ya gwawa di ihe enyi nwoke mere na this guy sọwa enyi nwoke kwesịrị ibu ụzọ kuru nwa ya metụ nwa ya aka ọ ya nwa tụrụ ime nwa that what is going on ebidebe werezi iwe ahụ that vexation bagide di ya gwawes na even in this condition na ọ ka na echekikwe ihe dị mma na ihe na-adịghị mma na amụọ na nwa amụrụ ya ka ekuo ya anybody ka nkarị ọkwa na ya adịghị ndụ na ọwa gaghị ekuruzi nwa na ogịnị ka ya na-adọdị ogịnị ka ya na-arụwatazi mgbe ekwesịrị ikele Chineke ya ga-ahụ reason a ga-eji kwuo okwu mgbe na-ekwesịghị mgbe a na-ewe iwe na-ele ihe enyi nwoke ji agbawa di ya obi na ihe asọmbọdị kpọtara hospital nọrọ di ya amụọ nọrọ di ya na-asain ihe niile o mega ọwụ instruction ya because ya nọ n'ụzọ na-abịa na ekurukwe nwa ekuru ọwụ ihe ọjọọ after amụrụ nwa na ya ekuru nwa does it really matter onye bụ ụzọ kuru ike agwụ ya ekwuo n'obi ya from today moving forward na ya enweghị ike ịgwa di ya nụ enyi nwoke asọkwa enyi nwoke asọ na ya enweghị ike ime n'ike agwụla o ruo otu ụbọchị ihe awụ mgbe ha chọrọ ime naming ceremony ebe a na-egwu egwu ebe a na-ama njakịrị enyi nwoke die agwawa die si na nwa na ya ga-eji egwu egwu na nwa na ya ga-awụrụ nwa ya nwanyị godfather na ya ga-azụ nwa from primary to university level because na ya nọ present mgbe a mụrụ dị nwa na ya na nwa nwere special bond di ya na-aja eze ya na-ele di ya enyi nwoke na-ekwu na ya na nwa ya nwere special bond na ihe a eme na ugbu a na ka ịlụ nwaanyị gọwaziri ya ka ya jisi ike chụwa nụ nwaanyị dị mma ya ga-alụ na ya amahụ na ihe a wuru ụmụ nwoke ji nwaanyị na-eri na in fact ya feel so deeply attached the day ya nọ na hospital na-eche ka nwunye enyi nwoke mụọ n'ihe o tiri ya nọ ebe ya nọ dị mkpu na-emetụ ya n'otigide ndị nọọsụ na-asị madam give it me na-edemonstrate si ihe ya gabigara n'ụlọ ọgwụ
ihe ọzọ ya nụrụ nọ nwa ọhụrụ ebe nga that he was forced to move in ha si ya no wait clean be ha up. Ai ọ na-ekwu this thing iwe na-ewe ya die na-aja eze kikikikiki die na-aja eze ajasa eze. This man agwa di ya ga-azụrụ ya nwa ya from primary to university level. Na ya ga-awụrụ nwa ya godfather. Na ya na nwa ya nwere special bond because ya no present mgbe amụrụ ya. Na-agwa di that na by right na kwesịghị, in fact na-anapụ di right, that paternity right na-anapụ ya di egosikwa at the same time na eji ego na di ya dịghị ekwu to task. Ọ gịnị ka ya ga-eme? Ya ga-agwa di Igbo si ihe a niile enyi nwoke na-ekwu ebe a gị na about 3 of your friends unu niile na ebe ya na-ekwu ihe a na kwesịrị ekwesị ihe ndị ahụ dị necessary ihe akwenye mmadụ na-emere enyi ya nwoke and onye ihe ahụ onye akpọrutere close ihe akụkọ ahụ na-akọ ebe ahụ dị too private ibe na-ediscuss ya ebe ahụ ndị ọzọ na-ele ya n'ọwa hụ gaghị ihu other friends na other ndị enyi ya ndị ka ọzọ ha shi na-ele gị ya ọ na-akọrọ ha akụkọ role ya o kwesịrị play as a father ọ na-akọ ya because gịnị o nwere opportunity akpọrọ dị because o were tapa nyere ya n'olu ka good enwe mgbe ya gwara ekporo enyi nwoke and ọ mana ya kpọ enyi nwoke nọ n'ọnụ na ọ gara eji ya gwara sọ ọwụ na olorutebe ka ya sọọtụ onwe ya gwawa ya ndị nebo ha ole na ole nwere moto dị ready ịnya gị nụkwanụ present. Ọ gara ya force ya ga kpọrọ enyi nwoke ọ bịa gbaịrị ya aka ya ihe ya na-agwa ya every time na-arụtụ ya aka di ya gwa ya sị na ọ wụ ihe eji mara na ọ wụ oledo omenala na otu ụbọchị ya ga-ekwu ihe mere ya eji kpọọ enyi nwoke na ụgwọ na just one day na ya ga-ekwu ya ma ọ ma ha abụọ awụrụ di ụwa na mbụ na otu ụbọchị na ya ga-ama ka ahụ eburuga na ya nọzi one day this guy na di ya pụọ di ya lọta that day si na ya maghọta efili gị na efili gị cha feverish emegecha ka ya na-enwe malaria ya jụọ ya sọ ọṅụrụ mmanya too much ọṅụkwara nga isi ga-ebuli na ọ bụrụ na onye mmanya ṅụfere ihe o kwesịrị ịṅụ na mgbe ụfọdụ alcohol na-awa isi. Di ya gwa ya sị na-asụ onye dị mba aṅụrụ mana na ihe ọ na-aṅụ na okwugene from experience ya change topic na ọ ya maka isi waga ya maka fili gị mala ihe naanị ya ma otu fili gị wepụrụ ya ọnụ from ihe ahụ o kwuru that very day nwanyị mba na everyday ọrịa ahụ na-adịwanye everyday ọrịa ahụ na-adịwanye to the extent abịa emezie di admit n'ụlọ ọgwụ enyi nwoke awụrụ bịa ka enyi nwoke di ya wụrụ bịa asị ka akwa ya drip ya sị no asị eme ka ya sị no asị ka eme ka asị na-ekwesịrị ime test emene test ka dị not too forward ya were aka fa ga agba ya nkịta ekwu ha okwu ike agwọ ya ma otu ya ga-eshi gaga kọwara na ụmụnne di ya because ya kọrọ ụmụnne di ya sile ekwekwe ihe ahụ di ya ga-edefend enyi ya nwoke ọ gaghị ekwe ka ụmụnne ya hụ the truth. Kedu onye ya ga-akọsara gịnị ka ya ga-eme ya gbara nkịta ụta ka emecha di ya discharge today tomorrow emeghe ya admit discharge the next day nwanne ka ọzọ emeghe ya admit mgbe abaize n'iji ime abalị ime ya kpọ enyi ya nwoke bịa bugata ụlọ ọgwụ na ọ dịla lekwe ka ọ bịacha ihe a na ya na-akọ na nwanyị mba nnọọ ka destiny megide di anwụọ ebuga ụlọ ọgwụ ka ebugere 1 midnight o mekili ya di ya nwụọ na enyi nwoke di ya mgbalite onwe n'ụlọ ọgwụ tọ n'ala mgbalite onwe ekọ n'ala na ezi enyi nwanne ya ezi enyi ka enyi ezi oyi ya ya ebebebebebebe ya ebebebebebe ya agbatịa a na-ejiwe ya hụ we ọnụ ya eji ebe akwa ya na odu ukpudu were aka dị na-agba na-ele ozu di n'elu bed ngodoro enyi nwoke na-atọgburi onwe emecha ihe a niile eburu die ga-elie eliekwele di elicha na ya ka na-agba mkpe mgbe enyi nwoke di ya kpọrọ na fon jụọ sie ya sendịrị akaụntụ nọmba ya ka e tire ya ego ya mana ọ na-ediri ego ya jụọ ya sọ ego ole ka gịnị ka ị ga-eji ego eme n'ọnọdụ n'ugbo ya nọ ya gbaga mkpe ya ka just licha di na-erubeghị 2 months na gịnị ka eji enweghị eji ego eme ọ kpọwa ya what of ada ya nwaanyị kedu ya chọrọ ya na-enwere nkwa ya kwere enyi ya nwoke na ya ga-azụ nwa ya gwa ya sọ ọwụhụ nwa ya mụrụ ka ọ ga-abịa ịzụrụ ya na onye okwere nkwa na ọnwụ di onye kwekwere nkwa na ọnwụọna na onye okwere nkwa na ọnwụọna na onye okwere nkwa anọghị ebe a na ọnwụọna na ọwụghị ya nwa ka o kwere nkwa na di ya nwana na ọ weke na ọrụ ya take over zụwa nwa ya and they need support from him. Ọ gwawa ya sị na ya emege ka ya nwere iwe ya ha bọga ya emegecha ka na ya na-enotice na iwe wege mana okwe chọba ikwu ebe iwe ya shi
na ọ na-ewesịrị ọnwụ iwe na ọwa enyi nwoke na Chineke wetara Chineke were ya gwa ya sọ ga na enyi dị nkasi obi ya ọ gwawasị ya chọrọ ime ihe nkwa ya kwere enyi ya nwoke ya gwere enyi ya nwoke ya gwa ya nkwa ahụ na ọnwụnwa na ya ga-azụrụ ya nwa ya ekwere nkwa ahụ na because of ezi enyi ya ma ahụ na ihe anyị ekwuga na Chineke so ọnụ ya na ya ga-like ike ịpụ promise na nkwa ya kwere enyi ya nwoke mgbe ọ dị ndụ ya jụọ eso gwere enyi ya nwoke na ọnwụnwa na ya ga-azụrụ ya nwa ya sị mba ya gwa ya sị fine ị kwere nkwa dat na ị ga-ya wụrụ nwa ya godfather na ị ga-azụ nwa ya n'ihu ya n'okpuru imi ya na ị ga-agote isi bịa nọ n'okpuru imi ya nụrụ amụọ dị nwa na ị ga-anọ n'okpuru imi ya zụọ ya nwa kwa mgbe ọ dị ndụ ya sị sọfọ ọwụhụ nkwa ị kwere na ọnwụnwa na ị ga-azụ ya nwa ugbu a na ọnwụnwa na ọwụhụ nwa ya mụrụ ka ọ ga-azụrụ ya the man na-agwa ya sị na ya dee ekwele ya na ọ mahụ mgbe ya na di ya bidere na ọ mahụ mgbe ya na di ya bidere ya sị oke na good thing ya na di ya shi n'obodo the same obodo like the same omenala ọwụ the same village but neighboring village ha wụhụ the same village mana otu esi eme na village ebe a ka esi eme na village ebe ka na ọwụ na ọ chọrọ ịzụ nwa ya by force na ọ ga-abịa na prove ndị obodo na ọ mahụ ihe gburu di ya nwa ya mba nọ n'ọwa ebe a ka okwu nọrọ gwụ since ahụ o kpoghebe na phone ọgwa ya si ya don't blame you has it gotten to this has it gotten to this ya gbanyụọ phone since ahụ ruo ngalugbo ene o kpoghebe na phone jụọ ya ese nwa anọ ọ jụọ ya ote ya mere na ọ karịala 2 weeks before every ọkpọ n'ụkọta ọkpọ n'ehihie kpo n'abalị kemgbe o ruole 2 weeks ya hụbedu miss call ya ma ọ fọzikwa meseji ya o kpobeghị ruo ngalugbo ene ya na akọrọmhenugbo ana adanne na-agwa ya si ya na ụna okwu a chọrọ this man okwu na eweruo ya village na ha agaghị ama ndị be di ya ga-ama ndị side ihe isi silekwa ihe nwunye nwanne ha kwuru ya gwa na ya ga-agbarịli mgbagharị ahụ nọnsensị ahụ na ihe ya etigidere mgbe di ya dị ndụ na ndụ kacha ndụ dịka nwaanyị mba nọ na-ekwu na ndụ kacha ndụ wo ndụ mmadụ zere onwe ya na ya dị ire dị ịbịa lụọ ya ike mgbaghachi na-agba bịa na-akpọ obodo ya na ya dọrọ di ya mgbe ọ dị ndụ dọga ọnọ na ya ebe ọ nọ ọ ga na-ele na-ekwu n'obi ekwu n'ime mmụọ ya datị na nwunye ekwukwere ya ekwu na ihe ya na-ege emewe ị ga-adọ ya na-adọ ụzụ ya na-adọ onye dị ndụ na ya kwuru ihe niile kwuo elu kwuo ala na ya dịdịrị dị ga-drag anybody ya dịdịrị ya nwere time ị ga-adọwo dịka enemi ya nwanne na-agwa esi ya ekwupụta ka spirit dị ya jụọ spirit ya gwa esi di ya spirit dị ọ na-ezu ike ihe ọ wee nye nwoke ọsọ ọgwụ na ọgwụ ya nwe ya na ya meghị enyi na ya ekwugide kido kpee na ọwụ omenala ya mechaa kwuo datị na ya otu echi ya ga-ekwu ihe ya hụrụ ebe enyi ya nwoke ihe mere ya ji kpọ ya udo ugbu a ma ya na ya abụọ wụdi n'ụwa ha kembụ na otu ọ fere ebe ọ hụrụ onye ya na ibe ewu dị ụwa na onye na ibe na-eme na ihe na-aga emewe gaga dọwa ihe ya na-enwebe mgbe di ya gara gwa ụmụnne enwebe otu ochi sọspekt ahụ na ya agaghị akọwachi ihe ya na-amaghị isi ya na ọ dị ya ga-ebuli ya agaghị epeteli n'ọwa ebe a ka okwu na ugbu a na nwa mba nọ na ihe anaghị na-akọ ngụgbu na eliele di ya na ọ nọ n'ala nwa enyi nwoke di ya bịa iburu onwe ya tụọ ya bịa nọ from ịna ya akaụntụ nọmba from ikwu okwu ịbịa zụwara ya nwa ya from ikpe ọkpụkpọ sie ya mana ya filige lonely ya mana ya filige sad na ejikwa ya nwayọ na ọchị na-akashizi obi asif dezi nkashi obi bịa kwurozi ibe karịzie mgbe ụfọdụ anaghị epik kọl ya mana ihe ejide epik kọl ya ka ya mmadụ destination ya ihe niile o mega ebe ọ ya landkwana ya ga like nwa ya nkwa ya kwere di ya na ọwụzie iwe ka ya jiri bupụtazie gwazin hos jie ya lakpuzie n'ọnụ mgbe ya gwara na ọ ga-epruvuru ya ihe gburu di ya before na-akpọrọ nwa di ebe ịzụrụ ya okwu agwụ naanị has it gotten to this ọ gwụla naanị ihe o kwuru dade ya agbanyọ food kemgbe 2 weeks na okpobeghị ruo ngalugbo elu ụmụnne m enwere ihe ụlọ ghọtaga na ihe n'ugbo akụkọ ngala a na-akụ ya dịka ọwa akụkọ maka eje agha a na-akụ ya dịka ọwa akụkọ ifo eburu ozu onye ọzọ ya dịka ebu kwuri ewu agaja ụmụnne m onye agwara nọrọ onwe ihe mma m ga-atụkwasị ya ọ gịnị ka m ga-ekwudo ugbu a m na-ekwube otu esi wepụtara m eweta m shagbotowara ya ọnụ ji be ọṅụ ọ gịnị mere ka ihe mere nọ dịrị onye dị ndụ onye nwụrụ anwụ anaghị akọ ihe mere nọ onye agwara nọrọ ọwa onye ahụrụ n'anya ka a na-ajụ obe ka ị na-aga onye na-enweghị ihe ejide ekpere iguru ụzọ ugboro iri pụọ igburu iri ọsọ nga ilo aha ọṅụ o mana ọwa onye ahụrụ n'anya ka a na-ajụ ị na-aga ebe
ka adị sure na ebe ahụ ị na-aga ị ga-alọta, n'ihi na ọ dị mkpa ka ị lọta. Ọ dị reason eji ajụ kedu ebe ị na-aga. Ụmụnne m, were n'akụkọ mere nwanne anyị nwaanyị wee mụrụ akụ. Ka Chineke nna nabata mkpụrụ obi nwanne anyị nwoke n'udo, n'ihi na o ji ezi obi dị open. He trusted too much. Ọ ihe gburu ya. Ọwụ na ọwa ajọ mmadụ, kama ọ nwụrụ, naanị Chineke nna ga-akọwanwu ihe gburu ya na otu o siri nwụ. May God grant him eternal peace. Nyekwenụ ndị ka ọ hapụrụ obi eji ebi ya. Ma tọpụta onye iro, it doesn't really matter. Ma nwaanyị okwurie ma nwaanyị okwe, one way or the other, onye ọbụla aka ya nọ n'ọnụ nwoke a, may God expose that person. May karma visit that person. In Jesus' name, amen.